ịdafịa ọ sị na ji eruka bụ eziokwu mana ọ kwere egwupụta na anyị bụ asị nweta otu esi ekwu ya otu esi ekwu lukaluka bụ eziokwu mana ọ kwere egwute na anyị bụ asị lukaluka na ji eluka bụ ike ịbụ eziokwu o nwere ji nwere ike ịra ka nke nwa otu bụ ji baa nnukwu na-asị na onwere ji ha ka mmadụ anyị ekwe ka wee kpaa nakụ niile egwute ji a egwusa ha na gwuo otu esi egwusa ukwu ọjị ọfụma kedu a na-emezi bụ ọjị adalu anyị na ji ha ka nke mmadụ na-abụ amakọrọ anyị kwe mana ọ kwuru ozi egwute ka masị kpọọ Enugu ukwu niile ka bịa ikwu ka a bịa gwuvie na ji eluka bụ eziokwu na okwuru egwute ha n'ebe o nwere ife ya ọrazuo ife ọ sọrọ na nyibalọ sikwa abacha niile anyị ebupụta emenwunya bụ ihe sitụba ego na nwere ife tupu ọrụ ukwu niile abụ utego niile efe ha nwere na mmadụ ha nwere ndị iji ọkpa ihe ha nwee na ndị ha maara ọrụkwu pụta nwefu nsogbu dị asọ ọrụkwu ọnọ n'ụzọ nọ pụtawa na ka anyị gachi ụdị ha nọ emebila ihe efu ọrụkwu nọ na Abuja ndị nọ Lagos obodo ibe ha na-apụta na ihe emebi na be anyị ka nne n'ezie ka ha esi weta ekwe na nne na ihe nwụnnabalụ emezikọsị ha gịnị na nke agagonu ka anyị esi wege ichegbu n'onye ekweme ka anyị niile tinye aka na lukaluka bụ eziokwu na okwuru egwute anyị n'osikwugo dị egwu anyị niile zuga ya okirikiri na nwere ihe ọpụ na anyị mere ịnyawa ihe ọgụ ụfọdụ ọ bụ anyị ka a na-azọ wee sisitụrụ ego na ego na-edota ya bụ enye ndị afọ esere aka ndị uwe ojii na-ewesịrị anyị nweghị ụdị ego ahụ ofu onye ga-eweta nwunye tupu eweta mmadụ ise na ụmụ ojii enweta ego ahụ ọ bụrụ na ezi mgbasị ka akazie ụtụ ka ụmụ ojii na-eto ka hapụ ka ego hapụ izu na ji eruka bụ eziokwu na ogwute na ebe ha sị o nwekọ ya mmadụ kwuo ịmana ihe okwu abụrụ eziokwu anwa asị na eghe oghe o wee doo anya o wee ndị na-asị asị ọsịze uwe obodo ọsị oche na ịmara esi na ịfụrụ asị n'ime ya egbe ya nkịtị ọ gafere ka okwu wee bee ọsịsọ ngwele siri ihe nya ji ekwelu n'isi oge ncha bụ abụrụ na ekwele ekwe n'ọkaba n'okokwu n'ebe ebe onwe ihe mụrụ ya kwuo efu na-asị oge mana egbe ya nkịtị na mgbe ekwesị amabụ m ekwu ọkwa n'ezigbo ọ agbaghị egbe ya nkịtị na ji eluka bụ eziokwu na ọkụrụ igwutere anyị basị ọnwe ihe abụ ikwuo onwe dị ihe mmadụ mere n'ụwa o menwughọ imenwu ikpe ụmụnna gị imenwu ikpe obodo unu imeghe ikpe obodo niile akpọ anyị ịkpụ ọ ha akpọ ịkpụ nwa aha anyị dị obere anyị na-anụ ọgụ ịkpụ wụ onye tie gị ihe ma tie nwanne gị ihe unu niile nwanne agbakọ aka ọ bụrụ na ha tie unu adị ise wee tie aka n'ọgụ ahụ nwanne onye n'ọnya anyị na ha bi nso ha nụgide ọgụ ahụ ndị agba n'ọsọ na ndị a na-anụ ọgụ ịkpụ chekwara ya na ha na-anụ ọgụ ịkpụ ọ nwere nwere ezinụlọ n'aka ibe ha n'ọnụ ọgụ ha nke dị ezinụlọ 11 wee na-aza ofu afa iru ọnụ na akwụkwọ ụmụ ha na-agụrụ na akwụkwọ ha adị 18 ha na-ana akwụkwọ ha ike ọ na-aga ime okwu niile ha nche na-atụ ọgụ na-akpụ ya ọgụ ịkpụ ọ na-eji ejikwu ya egbo mkpa ọ bụrụ na nna mmadụ anwụ o nwere nye nna ya ga-abụ ọnwụ fụ na onye nwụrụ na nwere ụmụ nwoke 8 nwa ọgọ n'aka si ike ka a bụrụ ka ozi esi wee ekwe n'ọkwụkwa na ji eluka bụ eziokwu mana ogwere egwutere anyị ka anyị banye